Igbo ekene m unu. Obi adịrọ m mma na nketa. Maka na onwe ihe na-agbagwoju m anya, nna afọ anya na-agba m mmiri. O tee na-arị ya bụ ihe na-achịghalị m na mmụọ. Nwesị ka m kwupekene ya. Ka ma ọsọ m na afọ ya bụ ife. Maka na ama m na Igbo tụrụ unu si na okenye anaghị anọ n'ụlọ ewu anwụọ n'ọgbịrị. Okenye anaghị anọ n'ụlọ ewu anwụọ n'ọgbịrị. Mana nke taa dịzị ka okenye na-eji aka ya wele ewu mmanya n'ọgbụ ka ọnwa ebe afọ. Kedu nke bụ na okenye nwe ụlọ, okenye nwe ana Igbo? Kedu nke bụ na diọkpara Igbo, ndị nna anyị bụ ndị Igbo ga-anọkọta were mmanya bekee, mmanya wine, mmadụ amara ka esi lụ were na-atụ nkwụ nwaanyị? Kedu ihe nke a pụtara? Aghọtara m, amara m ihe unu na-emezi. Unu eweluzi omenala debezie n'akụkụ na-emezi omenelu. Ịnọgidegokwa donani jụọ onwe gị ajụjụ si kedu ife kpatalụ ji bụrụ nkwụ enu, nkwụ ọbụghọ ngwọ ya nkwụ ọcha ka eji agba nkwụ nwaanyị? Kedu ihe kpatara iji nesi anya emume akpọ ya ịgba nkwụ nwaanyị? Enese ndị nna nna anyị ha bụ ndị gboo, bụzi ndị ichie tata baa ya ịgba nkwụ nwaanyị ma kwubie kwekọrịta na ọ bụ mmanya nkwụ enu ka ga-eji na-eme emume a. Unu echege echiche banyere ya? Unu echege echiche? Achọghị m ịbịa kwube gaba maka na mbọsị ọzọ m ga-ewepụta oge kọwaa maka ihe bụ o ji bụrụ mmanya nkwụ enu ka eji agba nkwụ nwaanyị. Maka na ụfọdụ ụmụ Igbo na-emezikwe na alụ che nnụnụ. Ahụchara m ya bụ ihe na-arụ m afọ. Ị gaa n'iru akwụkwọ bụ Facebook, ị na-afụgasị ndị na-agba nkwụ, ị na-anya na mmanya eji. Adịghị m ekwuzi iko ede eji, maka na iko oyibo onweze ihe na-ejizi iko nkwụ apịrị apị eme ya bụ ihe. Adịghị m ekwu nke a n'oyi na anyị na-afụ mmanya na-acha mmemme, ị na-afụ nke na-eji oji, na ya hapụzie nkwụ ọcha na-acha nkwụ dịka chi si kee ya. Ya bụ aitesịa nkwụgwụ egbutuo ya were emele ihe ọzọ. Unu amarọ ihe mere ji dị n'ọfụ la na-eme. Amarọ m ka o si ya bụ ihe na-arụ m afọ n'ụtụtụ a. Anọkọta mba n'iru akwụkwọ anụ m afụ pụrụ ya kamgbe ọ na-afụ m nka ọ na-arụ m afọ. M wee sị ka m bịa jụọ ụnụ atara akwụ ka eze ụnụ dị. Mbọsị ọzọ mma bịa kọwa ihe a n'uju ihe mere o ji bụrụ nkwụ enu ka eji agba nkwụ nwaanyị. Maka na aghọtaghịzi m ihe na-emenụ. Ekwesịrị ịgwa ụmụ Igbo okwu. Ọ kacha ndị gboo nọ apụzi omenala na-eme n'elu. Mmadụ ahụkwana ahụ ụbọchị nke m adịkwekwe ọchị adaghị atọ m. Onye ọbụla likwa adụ ka ọ dụọ ya ọdụ. Welụkwa na ile gụọ eze ụlọ ọnụ. Wepụkwa na aka enwe n'ofe tupu ọ ghara akọ mmadụ. Unu wee na-ewepụ omenala anyị ka unu mara nke unu na-ewepụ maka aṅaba osibe ma ọ bụrụ na ọnụ ọkịjapa anyị. Uche unu dị ya, uche unu dịkwa ya ahụ. Wee nọ nkwụ ọcha nkwụ enu dịka asị chikee ya gbaa nkwụ nwaanyị n'ịkụ afọ ya si daba. Ọ na-amara ihe o ji dị ụtọ. Anyị ga-enwe onwe okwu nwa ajụjụ chọrọ ịjụ tinye ya na ngalaba okwu. Ọ bụrụ ihe m ga-edenwe ọ bụrụ ihe m ga-adọnọkwa ana kọwata alụ gị tinyekwu ya n'ihe onyonyo ewefu ịghọta. Maka na asị na ikwu amaghị ibe ezi ya. Nwata na-akụzili okenye, okenye akụzielu nwata. Ọ na-ahapụzi n'omenala anyị ka ọ na-ana n'iyi. Uche unu dịkwa na iwe na-enwe m. Ya bụ ife adịrọ mma biko. Ọ gịnị dị? Ka emesịa m.